akwụkwọ Deuteronomy isi nke 19. Mgbe Jehova bụ Chineke gị ga-ebipụ mba ahụ ndị Jehova bụ Chineke gị na-enye gị ala ha, i wee napụ ha ala ha wee biri n'obodo niile ha na n'ụlọ niile ha, ị ga-akpọpụtara gị onwe gị obodo atọ n'etiti ala gị nke Jehova bụ Chineke gị na-enye gị ka ị wee nweta ya. Ị ga-edoziri onwe gị ụzọ kekwaa oke ala nke ala gị nke Jehova bụ Chineke gị na-eme ka ị keta, ụzọ atọ ka ogbu mmadụ ọbụla wee gbalaga n'ebe ahụ. Nke a bụkwa okwu banyere ogbu mmadụ nke ga-agbalaga n'ebe ahụ wee dị ndụ. Onye na-egbu mmadụ ibe ya na-amaghị ama, ma ya onwe ya akpọghị ya asị na mgbe gara aga, dịka mgbe ya na ibe ya na-aba n'oke ọhịa ịkpọwa nkụ, aka ya wee fee anyụike igbutu osisi, anyụike bụ igwe wee gbupụ n'osisi ahụ wee ruo mmadụ ibe ya ahụ o wee nwụọ. Onye ahụ ga-agbalaga n'otu n'ime obodo ndị a wee dị ndụ, ka onye ọgba ọbara wee ghara ịchụ obi mmadụ ahụ n'azụ mgbe obi ya dị ọkụ wee ruo ya ahụ, n'ihi na ụzọ dị anya o wee tipụ ndụ ya, ma ikpe ọnwụ amaghị ya, n'ihi na ọ kpọghị ya asị na mgbe gara aga. N'ihi nke a ka mụ onwe m na-enye gị iwu sị, ị ga-akpọpụtara gị onwe gị obodo atọ. Ọ bụrụkwa na Jehova bụ Chineke gị eme oke ala gị ka ọ saa mbara dịka ọ ṅụrụ nna gị ha iyi, o wee nye gị ala ahụ niile nke o kwuru sị na ọ ga-enye nna gị ha. Mgbe ị ga-edebe ihe niile a e nyere n'iwu bụ nke mụ onwe m na-enye gị n'iwu taa ime ya, ịhụ Jehova bụ Chineke gị n'anya, na ije ije n'ụzọ ya niile ụbọchị gị niile, ị ga-atụkwasịkwara onwe gị obodo atọ ọzọ n'obodo atọ ndị a, ka e wee ghara ịwụsị ọbara na-emeghị ihe ọjọọ n'etiti ala gị nke Jehova bụ Chineke gị ga-enye gị ka ọ bụrụ ihe nketa ọbara wee dịkwasị gị n'isi. Ma mgbe nwoke ọbụla bụ onye na-akpọ mmadụ ibe ya asị o wee chee ya anwụ, bilie megide ya, tipụ ndụ ya wee nwụọ, ogbu mmadụ ahụ wee gbalaga n'otu n'ime obodo ndị a, ndị okenye obodo ya ga-ezikwa kpọpụta ya n'ebe ahụ, were ya nye n'aka onye ọba ọbara ka o wee nwụọ. Anya agaghị emere ya ebere, ma ị ga-ekpochapụ n'Izrel ọbara nke onye na-emeghị ihe ọjọọ ka o wee dịrị gị mma. Ewezugala oke ala onye agbata obi gị nke ndị mbụ akpawo n'ihe nketa gị nke ị ga-eketa n'ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị ka ị nweta ya. Naanị otu onye àmà agaghị ebili megide onye ọbụla banyere ajọ omume ọbụla, ma ọ bụ banyere mmehie ọbụla n'ime mmehie ọbụla nke ọ na-emehie, n'ọnụ ndị àmà abụọ ma ọ bụ n'ọnụ ndị àmà atọ ka okwu ga-eguzosi ike. Mgbe onye àmà nke ihe ike ga-ebili megide onye ọbụla ịgbagide ya àmà banyere mwezuga, ndị ikom abụọ ahụ ndị isi okwu ahụ dịrị ga-eguzo n'ihu Jehova, n'ihu ndị nchụaja na ndị ikpe ndị ga-anọ na mgbe ahụ. Ndị ikpe ga-ajụkwa ase nke ọma ma lee asị na onye àmà ahụ bụ onye àmà ụgha nke gbagideworo nwanne ya àmà ụgha. Unu ga-emekwa ya dịka o zubere ime nwanne ya, i wee kpochapụ ihe ọjọọ ahụ n'etiti gị. Ndị fọdụrụ ga-anọkwa tụkwuo egwu, ha agaghị emekwa dịka ihe ọjọọ si dị ọzọ n'etiti gị. Anya gị agaghị eme ebere, ndụ lara ndụ, anya lara anya, eze lara eze, aka lara aka, ụkwụ lara ụkwụ.